just no na-ekwu. Awasị. Ebe anyị nọ. Oh, Adanne. Sa? Ka ọ dị? Adị m mma. Na-emekwa? Echeki nke n'ime na afọ nke nsize ka m pụta ebe a. Nwa. Ọ kpọtụrụ nne n'ime, nwa ka m pụta, ka m nwale ikuku. Maka okpotu nke egbo mmadụ. Ọ dịkwa na mma nke ezi. Ọ dị na mma. Abịa m ikele gị na ndụmọdụ ahụ inye m bịara dị ọrụ Sajọs m si anjiri obere ya ngwana nwa Chukwu gozie go mana oke ahụ nọrọ na egwu ewu mana ọbụrụ nke ya ga-eme onye anyị kwesịrị ime ka anyị mee Chukwu gozie go nwa m in fact Chukwu ga-enye gị ezigbo di na-agazie nke ọma ọpụpụ gị na mbata gị iji ọma kọ ya bụ thank you Chukwu gozie gị ngwa mmakwalụ ihe mma butere ihe nke Mpe Emeka ongige nli nke ama anya o ka m nweta spoon ka m tie gị mmanwụ nli nke ama anya na agụrụ gam since morning no ahụbeghị m ndị ngeri mba m eburu ndị dosa ahịa for free ngwanụ nsogbu adịrọ Chineke Emeka baba ọ gịnị ka na-eme Emeka ịrụrụ ihe bụ ihe nke a baba Emeka ndị mmadụ butere m nnọkọ ibe bịara n'elisi baba nke ụdị mmadụ iburu gịnị na Emeka ọ gịnị Emeka baba poison it's not poison Chineke mo onye ka m ga-akọrọ Emeka ngwa sorry Emeka poison. Ndị riri poison na nwa m. Emeka nwekarịrị mpe na breed. Lekwa nri mpe Emeka. So ngwa chọrọ ịbịa na-eri ọsọ ihe niile a ndị oyibo na-eri ka ndị Amerịka. Mpe Emeka Chineke akpọla gị ọkụta. Ngwa chọrọ ị na-eri ihe a. No, you didn't talk about some Daniel on Nula. Ngwano. Ehi iche na Emeka nwụọla. Echere ka akpọ ndị mmadụ ka ha bịa hụ Emeka nwụrụ anwụ. Ngwanụ. Emeka nwụọla. Nna ndị nwụrụ anwụ na-emekwa enjoyment. Nna o nwere ike bịa tinye akpọ ndị mmadụ bịa. Emeka. Mgbe bịa dị. Ngwanụ. Ngwa. Gaa zụrụ nna. Emeka.